ife ọbụla ị na-eme Igwe Credo advice Ogechi Njaka and Jpac wele emegide mmadụ. Ife ọbụla ị na-eme n'ụwa wele emegide mmadụ, weda ma Saga o weda ma ikwu ihe mana mmadụ ibe ya emere. Ihe mana mmadụ ibe ya gwara ya ịpụta na public space ị na-ekwu na ọ gwa ya. Ma ihe ọbụla ọ ya wee mee manya adịnaghị mma ị na-eme mmadụ ibe ya. Ma ihe ọbụla ọ ya wee kwuo against mmadụ ibe ya. Ma ịma na aka onye adịọ. In fact, ihe ọbụla ị na-eme ka imegide onye aka ya dị ọcha. Mala amalụ n'ụwa bụ turn by turn. Mbọsọ ọ ya elu oge nke gị. Ndị amara ebe a nọ wee ke nke ụkwa amapụta soro yọba. Mana vaịra ama ma ọ kama ihe imete na-emeghị. Ụfọdụ problems anyị na-enwe in our lifetime anyị anọrọ ama na ihe anyị mete ihe revert na-abịa revenge in another means, in another style. Enwere ike ịbata ebe mmadụ nwere onye ọbụla na-ebe akwa ewo ndị bebe a na-ebe onye ọbụla na-ebe a na-ekwu ọnwụọ mana ya na-ama na onye anwụ na-ebela akwa na onye awa ogbu mmadụ. And enwere ụzọ na-abịa esi egbu mmadụ. Killing somebody as a means of murder and igbu mkpụrụ obi mmadụ. O nwere okwu ihe agwa mmadụ eto egbuo mkpụrụ obi. Ihe anyị gwara onye ahụ ike menyo oje kwụọ ọdọ ma omenyo oje nwufuo ma omenyo nwee mental ọ dị mentally empty to the extent na o nwere ike ọ pụọ na express n'anya moto uche afọ moto apịanye enye na osi ebe a kpọtụ ya nwụọ. O nwere ike ọ wụrụ moto a apịala ya gbulie ọ bụrụ ihe imelie behind closed doors ihe gbulie. Because ọ bụrụ na ọ bụrụ ihe a imelie ọ ya adị aja concentrate anya moto ọfụma as a driver and other things. So my dear friends in Christ, my dear friends na omenala, biko, we still have an opportunity. Half most of the people, most of the things say name online, keta social media, most of them will come. Most of them will come. Idogide mmadụ Saga dogide mmadụ Saga, idọba mmadụ Kataiga Jen dogide mmadụ Kataiga Jen dokpo onye ijidere ido ya Kataiga Jen. Kama wee mitie gị awee dọba gị nwa. Ụfọdụ ndị anọrọ ebe amara ebe ekele nkwa ụkwa emechitewere ya ebere. But this is what you have been doing to different peoples. Coming out to say empty things people ekwule. Ị na-ekwuye ọ dị ka real. Your fans a na-akụlụ gị aka. Ịpụta ịgbawa mmadụ Saga na-ekwu ihe mere eme na-ekwu inwe ike ị na-ekwu na iji nyelụ mmadụ aka na ọ gị na-enye onye nri na ọ gị nwanyere onye kọntaktị o ji wụlụ mmadụ mana ịma na those things emere eme. Mgbe ịkọchazi those things nkọta mgbe maka ọ wụrụ onye ọbụla ka ihe ekwu ajọ okwu about ị na free. Somebody like me Igwe Credo afụnụrụ m onye kwuru ajọ okwu about me na free. O mere izu o mere ọnwa. O mere izu o mere ọnwa kama atrocity problem o mewere na business yo mewe ebe isi eweta ego iji eri nri. O mewere na office yo afụnụrụ m onye kwuo ajọ okwu about me kachasị ihe emele eme na free. So let us try as much as possible ka anyị were ihe niile na-eme na social media now wee duo onwe anyị ọdụ. Maka na ndị be anyị si na ebe a na-akụziri nwa nwelu nne ihe, ebe a na-agbaziri nwa nwelu nne ihe ka nwa na-enwelu nne si amụta ihe. So ihe na-eme onye ọzọ, ibe na-eme onye ọzọ si na ya mụta ihe. O nwere onye ma echi onye na-agbasa gata nwee ike ọ bụrụ ya nyere ya aka echi. Onye na-agbasa gata nwee ike ọ bụrụ ya anya nwa onye Chukwu destiny n'olunu ya ebunye ya enu. Onye na-agbasa gata nwee ike ọ bụrụ ya bụ chi onye adịrọ n'izu na ibe aghara akwakụrụ ime. Onye na-agbasa gata asị na akwụ ya ụgwọ ma ọ na ndị nke nwa na ndị nke eli ọhụ ma ọ na ndị nke sa isi sị gị gbaba onye Saga ịpụta na-agba onye Asaga. O nwere onye nwe echi. I have seen so many things. Ndị anyị fili na oge na-abawo 5 and 6 na oge na-abawo aka ekpe na ọtụrụ ọrụ o nwe ụdịrị ibe ya awụ ọdado ihe akpọligide da nọmba kpọọ da nọmba 4 days da nọmba agha arịnga ya repik.
iya kpọkịta call kpọkata call that number repic enwezi ike ịtụgharị ọwụ na onye dị available wụ onye gba Saga nwere ike ọwụrụ last 2 years last 3 years ma last 4 years cause ọrịa damages na business ya ifela ama ekweghị anyị niile na-agba Saga anyị take ikene ọ bụrụ na ụmụnne anyị ọya wapụtaba nwee kidney problem ma heart problem apụta online chọba tụwelu ego ọ bụrụ na bawo ndị Saga o nwere ike ma ba na-enweta ọwụ na ba agbachago ndị niile kwesịrị inyelụba aka raise elu ego ba ya eji mee kidney transplant ma take care of their medical bills. Mana ọ bụrụ na iwulu somebody dị clean asịrọ gị agba na Saga o ihe agba Saga ihe agba war mana ị na-agba war dị sure na war ị na-agba dị legit na ọ bụrụ ịnọkọta ekonukọlụ story iwe nọrọ ome ijiri ọgbawa mmadụ war because ifili na ịkwụelu ndị A na ịkwụelu alụ ndị B ana m agba ụdị Saga ndị o nwere onye nọ n'ụwa ya emenwu m ka m gbaa onye nwere iwe omem Saga ma ọ gbaa onye nwere iwe omem war onye ọwụ na ịfụrụ mgba Saga ma mgba war ma mmelu video about brutalize ya on the video ma na onye emejọgo m I cannot attack you when I'm not provoked. Or you provoke m ka m meji wee pụta wee gbaa Saga wee kwuo okwu about you and even in m mekwu ya truth. I can't say a lie for me to win the Saga. I will always say the truth. Maka na anyị gba Saga abụrụ na echi niile na anya yara atọzi so mmekwu nke weziokwu ọ ya wee nọlụ within you na-ege ihe nkwu ịmana ihe a na-ekwukwe wu truth ka m na-ekwu mana most of the ones ikwu about me abụrụ truth if not all because ị nwere any details about me maka na aka nni m anara amaghị aka ekpe m na-eme ọ bụrụ na ọ bụrụ ya ndị niile akwụpụrụ onwe ba n'ọkụ around me aka afụchaghị ihe ba ya akọ online mana ka ihe makwa na ihe akọ nwere ibe ịmụ ihe akọ onye je seminary school train in the training of the seminary school amago how to control himself to even in the presence of ndị ọrụ ya so ọgụgoro na ibe nwa adọgbuo m na ọ na-agụ m agụụ na ibe nwa na na-eme ihe nwa na ọmalụgo m alụ na ndịzi addicted to it mmadụ emerie n'iru because enwetago m that seminary school training which is the fundamental training enyere anyị during those days in the seminary school. Now nke ibe nji wee kwube this thing onwere onye mụ echi onye na-agba Saga taa nwee ike ọ bụrụ ya nyere ya aka echi onye na-agbawa taa nwee ike ọ bụrụ ya nyere ya aka echi onye na-ala ego na-ekwu ihe mere eme n'afọ onye ahụ ma ọ na-ekwu against onye ahụ ka ị dameji erie business nwee ike ọ wụrụ ego enweta na da business ka anyị eji wee zọrọ ndụ echi azọrọghị ndụ azọ nwa ya azọrọ nwa ya azọ nne ya azọrọ nne ya azọ nna ya ma gị malụ ihe ọbụla ị na-eme from now take correction even when you name from now most especially in the media because the media doesn't forget make sure na ekwu gini na ekwubala aka ya ọtọ speak for the truth and nothing but the truth and the right kami yara ekwula eziokwu ekwuneta kami yara ekwu eziokwu n'ihe gbasara anything na trending ekwuneta that is why if sometimes mfu na okwu a na-ekwu nwekwe na ọ dịkwa ka onwe ka ere gị mmechi ọnụ yara afụ nka nkwulu kpamde maka I cannot lie against anybody. That is one. I can't lie against anybody. Kama mma lie against you ma mekwu nekpa mfuda case nebule anya kpudo so ekene m unu so much onye nwere ntị ya nọlụ ama m no Igwe Credo nwere onye nwo mana I'm just please after watching this video do well to subscribe on this channel, share this video, like, comment, drop your thoughts and comment. Thank you for watching. God bless you all. Bye.